nwaanyị ịnụla anụ ga na-eme n'ụlọ ịma na ọ bịala ogbugbu na ọbịazi na ndị di anwa agụrụ ya agụzi ọzọ ịghọtago nke mbụ unu na-enwe nghọtafio ihe ọ ga-eme bụ ọgbalụ kinkinkinkinkim ọbịa nso ebe ị nọ ọ na-abala gị mba gị bụ dibụ ụlọ nya dị uru di nụlian di gụrụ ego chanchanchanchan chinye ndị befa agba nkwụ enwe aṅụrị mbọsị a na-agba nkwụ sekpuo ana na-egosi na ọ ga na-akwanyere gị ugwu ịma na omenala anyị ihe ahụ ọtụtụ amala ihe omini a na-anwụ ị na-esekpu ebunye di gị mmanya bụ na ị ga na-asọpụrụ ya na-enye ya ugwu na nsọpụrụ so ọnụtazia gị ife iruo na ịkago nku na ịchaga anya ihe ị na-emezi bụ unu nwee nghọtafio ihe ị ga-emezi bụ ọgwa gị ofu igwe ya asatọ ịgwazi anya asatọ ibia ite naanị na ili bia 100 ofu ka ọ kakwukwe ị na-agwụ ya ọ bụrụ so na ị na-agwụ ya anya no ịbịa nso ebe ọ nọ ị na-achakịsịrị anya mana ịvakelu anya niile dị n'anya oluo n'isi luo n'isi nya ịbịa nso nnọọ ọfụma wee na-atụ ya aka n'anya wee na-avakeli ya anya ịma na ịkaga aka onwere ihe ị gara emenwu maka ikwesịrị ịdị na-enye di gị ugwu na nsọpụrụ di gị na-ekwu okwu ikwesịrị nkwu okwu ikwesịrị ịgbagha mgbagha witi di gị ịchọgodo ịgbagha ikwupụ ofu na abụọ ọnụgie ọ bụrụ ma ikwulidelie bido na sokoto luo na sokoto dọnya dọpụtazi anya ihe ọzọ and ọ bụ na okwu na ụka ga-agụ mbọsị ahụ na ịchọ ịka okwu na ụka ị kwesịrị ịga azụ ịgati aka wee na-ekwusisi ihe niile ị na-ekwusisi ma ịbịa nya nso na-abịa gamagama na-agba ya n'iru gbanye aka kpali isi gị tado n'isi ya were anya gị chado n'anya ya were aka na-atụ ya n'anya na onwere ihe ọ ga-eme ya meke n'ihe ahụ ka ọfụ ọ bụ ihe nwoke ji amasịsị mmadụ eze dị ya n'ọnụ kwuo gị duga o were iwe cheta mbọsị ọnụ gị bịa napụ gị nje afịa wee mee gị obiọma ka ị soro ibe gị wee nwere aṅụrị wee gbaa egwu sheki ụkwa na-agba nkwụ ya na-eli olili bụ na ị na-aṅụrị o cheta na ọ bịa nyeli gị aka wee napụ gị nje afịa ahụ ụkwa uwele ụla masịsị a ga-eze gbaa gị karat gbaa gị ụkwụ na mkpụrụ obi mgbe amasị na ihe nwoke ahụ na-eme n'orike amakwa ihe ime maka ọ bụrụ na ị nọ ebe tela aka wee na-ekwu ọ bịaba ịgbaba ọsọ ọ bụrụ ozi nke ịbịa ka anya n'ụdị ahụ esibe gị ejebe onye iji gaa na-eme dibụ ụlọ like that maka ebe niile a na-enwe bọọsụ bọọsụ ụlọ ọrụ na ị na-eme one ahụ mana ọ ga na-agwa gị okwu ka o si tọọ draiva o nwee draiva na-anya moto ọ bụrụ ma pasenja na-achịla aka nwunye ma ọ bụ ụgbọ ekpuo mmadụ niile chịla aka nwunye na stiarin ụgbọ ekpuo a na-enwe bọọsụ nwoke ka bụkwa onye isi so ị ga na-akwanyeli egwu ọzọkwa bụ na nekwa ihe ọzọ ụmụ nwaanyị a na-eme dị njọ nya bụ especially ndị dịfa kpọta obodo oyibo dị gị kpọtago obodo oyibo o mechaziri enweta ọrụ kpataba ego ma ọ gụchaa akwụkwọ ihe ọ ga-emezi bụ di ya yara amazi ego one ọ na-ana n'ụgwọ ọnwa ọ bụrụ na di gị amadị ihe ị na-ana n'ụgwọ ọnwa ị ma na eburu ezigbo nwaanyị na ekwesịrị ịchụ na gị ị kwesịrị ọmali ihe ị na-ana n'ụgwọ ọnwa ọmali ihe ị na-ana n'ụgwọ ọnwa ọ bụrụ gị nwa ka ya akpata ego iyi aka na-akwụ bielu kwụ ụgwọ ụlọ kwụọ ụgwọ mmiri kwụọ ụgwọ ọkụ unu ga-eke mana onye ka akpata ga-akakwu maka a sị na nnukwu azụ kpata nnukwu nkụ obele azụ kpata obele nkụ maka unu bụ ofu n'ọnụ unu ọ bụrụ ike akpata ụmụ ike ọ bụrụ na ị gụrụ akwụkwọ ọgụ ọzọ ike akpatazie ibulie na-eliso gị nke ịtọkwa bụ iweli koodu tinye na fonu gị koodu a na-etinyere ndị ori outsiders ka faghali iweli fonu gị ma ọ bụ atụ ụta fonu gị ka outsiders ghara imere nwunye iweli etinye ị ga-agwa dị gị koodu fonu gị ọ bụrụ na ọ mara koodu fonu gị ị maa na iburu ezigbo nwaanyị na a ga-achụ na gị ịghọtago so ị ga-akaba arụ gwa dị gị koodu fonu gị ị na-ababa iweli fonu gị nye dị gị si anya welie mee ihe ọbụla sọlịa ọ bụrụ na ị na-achọ ijelala ụla maọbụ chọọ ịgụ akwụkwọ iweli fonu gị nye di gị si anya welie mee ihe sọli ọma koodu ya o meghe enye o gosi na ị nwere secret mana iweli fonu tie koodu dị ga amara ya ị maa na o nwere ihe ị na-ezo ezo o nwere ị ga-akpa iwu mmadụ dị gị kwesịrị ịma koodu ahụ igwe anya ọ na-emeghe shọt unu kwesịrị inwe ofu koodu ị kwesịrị iweli koodu tinye na fonu gị ka ọ ghara enwe ya ị na-emezi ihe niile masị gị na fonu onwere nke ọma n'elu onwere nke ọma n'ala unu afụ gị so ọ bụrụ na ị na-eme ihe dị ona ịkwụsị ya ọ bụrụ na ịkwụsịrị ya ị maa na iburu ezigbo nwaanyị mana ịkwụsị ya kịta ọ ga-adịla gị mma ọ ga-abalị gị uru ị ga-elite elele nya
Chukwu ga-enyelu gị aka unu dịkwa ndụ ọzọ, maka ọ bụrụ na ị na-eme ịma na unu adị ọdị ndụ ọzọ. Unu adị ọdị ndụ ahụ unu dị abụ ọdị ndụ ka unu dị na ọkwa ọnwụ ka unu na-anwụ anwụ. Ndewonu ndị be anyị, afa m bụ Lọlọ Nneka Ijelense, ọ bụ na mba Eliza ka m si na-ewetara unu ozi ọma. Ndewonu.